Ka ọ dị. Na our tradition be this one. Yes. Na we dey do am. Yes. Na our grandpapa leave am for us. Yes, bros. And if you do am, you no go regret am. Charge, yeah? Ọ ga-charge, yeah?